Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, ekene nwoke ekene nwaanyị. Asị nke ọma ka mere anyị tata bụ afọ ka afọ fọtara anyị ihe ọma. Asị na kakaka ya ma anyị jijiji ya ma anyị. Asị m onye chụba anyị nya daa. Asị m onye si na akwa ya ma champama ya ba na nke ya. Asị m na anyị ga-azụ ka afịa anyị ama na ka afịa. Asị na anyị ga-ejere obodo nara obodo. Asị m ọfọtiwo ndị ajọ mmadụ anatiwo ndị ilo. Onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sachara ọnụ ya nwụrụ. Ise. Asị m onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya anwụ. Asị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Asị m onye sị na ife anyị na-eme ama enwe isi were isi onye a tinye gị ihe anyị na-emenwe isi. Ise. Aga m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-akpọ alụ. Abụ m nnukwu ụkọchukwu na Ugochi tubelu ọdịnala temple Oraifite. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Asị m ka ọmaka meelu nwoke meelu nwaanyị, ndị ọma na-anụ olu m, ndị na-esonyere anyị na ndị enyi anyị niile, na ndị niile kụrụ mbamba na Ugochi tubelu ọdịnala temple, na ndị niile anyị na-arụrụ ọrụ, ndị enyi anyị na ndị na-eburu mmụọ dị iche iche anyị ji alụ ọrụ anụ na temple, nakwazi ndị na-echebe ihu na isi na-elote Ugochi tubelu ọdịnala temple. Asị na ọmaka ya emere unu niile n'ebe ọ pụrụ nnukwu iche. Ana m ekelekwa ndị enyi anyị, ndị ihe anyị na-eme na-amasị, ndị na-eshi a meseji anyị na-abụ ha nweta vidiyo a ha eme ka o ruo onye ọzọ aka. Maka na asị m ihe mere mmekwa nwunye di m na nke o mere ofe onye ama ezu. Ọnwụ ndị a niile bụ ndị anyị na-agọrọ ọfọ kwa ụbọchị na tempụl. Anyị na-asị na ihe anyị eme ha, na-asị onye na-enweta meseji a na-eshigharị ya ndị ọzọ. Asị m ka Chukwu okike abịa bụ na mmụọ niile anyị ji alụ ọrụ na tempụl gọzie onye ọbụla ndị na-emetụ a. Ise. Abịakwa m ọzọ n'ụbọchị taa bụ afọ. Ihe m bịara ka m kụzie n'ụbọchị taa n'oge ọdịnala Igbo bụ gbasalụ mmetọ emetọrọ ihe ọdịnala dị na ngwuru dị iche iche, n'ihe mmadụ nwere ike ime wee nwere onwe ya, dịka ime agbụrụ wee nwere onwe ya na ya bụ mmetọ emetọrọ ihe ọdịnala dị na ngwuru. Mana ka m kọrọ obere akụkọ na-esi m olu. Oge like 200, 300, 500 years back, n'oge ndị nna nna anyị nke ịtọ na nke ịnọ, n'oge ndị a ihe na-aga n'anya ya. Lụtakwa na ọ bụrụ taa ka e kwuru na anya ukwu dịbara. Ọ dịbara mgbe gburugburu n'anya Adam. Ka lụtakwa akụkọ dị ụka ọbịa kọrọ na akwụkwọ ha, akụkọ Ken and Abel, ka nwanne si gbuo nwanne ya. Ịghọtara ya? Gosi na ọ bụrụ taa ka e kwuru na anya ukwu dị. Mgbe gburugburu a, o nwere ndị a na-enwe survival of the fittest. Enwere ndị bụ ofu nwa. Enwere ike wukere ọnkụ nwee ike na ya anya decide ya ka o lee n'oru ka e wee kpara ana. Ịghọtara ya? A na-atọrị mmadụ mgbe ahụ. O nwere oge, as long as human mind dị concerned, mpụ na ụtọ na ọdịbara gboo. Ụfọdụ nwere ike neche anya ihe na-emenụ wee kpọtuo entities of powers, mmụọ ndị na-eji ọgụ na-echekwa ngwuru, wee nwee ọgbụgba ndụ ha na mmụọ dị etu a. Ụdị ihe dị etu a dịbara gboo. Lụta mgbe n'akụkọ ndị ụka ọbịa, maka na dịka ndị na-egwu anụmala ka iji ihe ịma wee mara ghata ihe ịmarọ, na Chukwu okike na ndị ụmụ Israel nwere ọgbụgba ndụ na ya ga-echekwa ha n'etiti ndị ilo ha niile, ndị a na-agbụgbara ha okirikiri, na ya ga-echekwa ha, na ya ga-abụrụ ha nna, gboro ha mkpa ha niile on one condition,
na ha ga-edewe iwu 10 commandment. Gịnị bụ 10 commandment? Iwu ọdịnala, ọnya bụ ọdịnala. 10 commandment a bụ ga-ewudara mmadụ ibe gị anya ukwu, ihe anyị na-ekwu n'ọdịnala. Ga-eduru na nwunye mmadụ ibe gị, ihe anyị na-ekwu n'ọdịnala. Ga-egbu na mmadụ ibe gị, maka na mgbe gburugburu igbuo mmadụ ịgba ọsọ ọchụ. Ịghọtara ya? Ga-ezu n'ori, imenarị karịrị mmadụ wee pụrụ ya ihe karịrị anọ. Ijikọkpara atụrụ mmadụ izuru ori n'ọdịnala Igbo. Name them. All that 10 commandment ọnya bụ nsọ ana, ọnya bụ ọdịnala. Ịghọtara ya? Ọ bụrụ ọnya ka m bịara ịkụzi taa. Mana ihe nnachi weta ebe a bụ na ha debe iwu a na ya bụ Chineke Chukwu Okike abịa ma remember, Chukwu Okike adịrị bụa, onye nwakere enu ka ana. Ndị mmụọ ọma niile, name them, 9 choirs of angels, the entities of powers, ha niile bụ ndị angel nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Ịghọtara ya? Akọwara gị maka ndị na-asị mmadụ God punish you, Chineke ada punish mmadụ. Chineke nke usu niile nke ndị agha, Chukwu Okike nọ n'enu na-anara otito. Okege ọrụ ya ke ndị ọ bụ ọrụ ha, ndị angel ndị ọ bụ ọrụ ha wee pịawa mmadụ azụ. Okego ndị ọ bụ ọrụ ha imerụ mmadụ ka mmadụ ripuo ihe ọbụla o sol. Jee gụọ Galatians chapter 6 verse 7 na ọ sị God can never be mocked. Whatever you sow is what you reap. Ịghọtara ya? Ọ kpọọ ya law of karma. Ihe ọbụla isolu mkpụrụ onye kụrụ ka ọ ya aghọrọ. Nature gwakwa gị na ị were otu mkpụrụ ọka tii n'ala, ọ mịtarughị ogbe ọka imirikiti. Ya bụ na God of nature, or call it law of karma, we make sure that you reap whatever you sow in multiple fold, be it good or bad. Ịghọtara ya? Chukwu Okike a wee kechasị ụwa wee na-atọ ka shuga. Wee nwee ọgbụgba ndụ na agba ochie na ọ bụrụ na ha mee ihe ndị a, debe ihe ya gwara ha na ya ga-abụrụ ha nna gbara ha ọgụ. Etu a ka ndị nna nna anyị ha si wee kpọtuo dozu angel nke Chukwu. Agwara m gị na prototype earthly governance wụ prototype of ihe na-eme na above. Onye isi ala nọ na Abuja, ọkụ na-agbabeghị, isi ka ịkpọwa onye isi ala na fonu, nwanne unu agba pieces. Mana ị mara the protocols, ị mara na ọkụ na-agbabeghị na ị ga-akpọ ndị fire service. Ịghọtara ya? So ma maka ndị na-asị na ha na-eje akpọ onye nwa, mana ọ bụrụ na ị mara the processes, ị mara na angel nke Chukwu na ọha bụ ndị na-eburu ahịhịa anyị na-ebugara Chukwu, ọha nwa bụ ndị na-eburu ahịhịa anyị na-ebugasị n'ebe a ga-aza ya. So ndị nna nna anyị ha ndị mara na-etu ihe a si alụ ọrụ wee kpọtuo angel nke Chukwu ndị a. Ịchọ ọsọ kpọọ ya Kamanụ, ọsọ gị kpọọ ya Amadioha, ọsọ gị kpọọ ya Ụlas. Aha ọbụla anyị bara ya ọzaba, ọ etili afọ inyere ya, maka na mmụọ nwere afa. Ọ dị ka etu amandọkọta ọsị na Chukwu bụ onye nọ n'eluigwe ọgọdọ ya na-akpụ n'ala, n'ọbụ ọka ọ gbajie n'ọbụ nke Chukwu enwere afa. Ihe ọbụla ị kpọrọ ya ọzaba. Ịghọtara ya? Site n'etu o si metụta gị. O wee bụrụ na ndị nna nna anyị enwere ike a na-achụ mmadụ ọchụchụ, o wee bekuo osebụla ụwa wee kpọkọọ angel nke Chukwu si ya, biko chekwaa mụ na ezinụlọ m. Anyị ga-edebe nsọ ana, anyị ga-edebe oke anyị ga na-eburu gị anụ na-esho reference once in a year ma ọ bụrụ na abụ n'ahọ. Ọ bụrụ ọgbụgba ndụ mmụọ dị etu wee na-echekwa. Emekatazi ihe mere n'obodo emekataziri mgbe ndị ụka ọbịa bịara, according to history, bịa na ka a tọgha ndị Igbo wee sị ha mba na anyị nwere okpukpere na chi anyị dị mma. Ha fụ na ha enwere ike ịtọghawu ndị be anyị maka ịgbasa ozi ọma nwoke onye ọcha. Ha ji maka ya wee bịa. Achọrọ m ịkpọwa afa, ha wee nachighi azụ. Ha wee jee chenjie strategy. Ịma strategy ha ji bịa, ha wee bịa ọzọ wee were ụlọ akwụkwọ, wee were ụlọ ọgwụ. Mgbe ha ji ụlọ ọgwụ wee bịa, onye abatara na ịgbada na saịdị ikpere mmiri ebe ha si gbagota saịdị wọta saịdị, ị ga-afụ na ha rụchara ụlọ ọgwụ. Ha wee bịa na-agwazi ndị nna anyị ha bigo ha na-abịa na-anara ọgwụ maka ahụike ha. Ịghọtara ya? Nke a wụ one strategy. Strategy nke ebu ahụ ha na-agwa ndị nna nna anyị ha na-edute na ụmụ ụnụ ka ụmụ ụnụ mara ka esi agụ, ka esi ede.
ka ụmụ ụnụ mara ka esi anapụta ndị ọcha okwu, ndị ọcha anyarị na-achị be anyị. Ndị nna nna anyị ha wee che na ndị ahụ ji ezigbo obi wee bịa. Ha mụrụ nọ strategy iduzie nwa ka o ji akwụkwọ, o ruo akwụkwọ ekụzibere ya maka nkụzi ndị ụka ọbịa. Ịghọtara ya? Agwara m mgbe ahụ na ọrụ ụbọchị katikis onye nkụzi ụka, maka na mgbe ahụ nọọsọ ndị ụka ọbịa nwere ụlọ akwụkwọ. Nwa gị bịa jazie akwụkwọ ọrụ ụbọchị Mọnde ajụọ kene ndị bịara nkụzi onye ụkọ kụziri, onye ụkọchukwu kụziri. Ọ bụrụ na isoro bịa apịa gị ihe ma onye punishment, ị na ọda ka emere aghara ịpịa ihe ụmụazị bido jebe ụka maka ihi na amachi dị agbụtire region. Ha bịazie ụka ahazi kụziere ha maka nkụzi nwoke onye ndị ụka ọbịa. So n'ụzọ dị etu wee kụziere ha na nna gị gbuo anụ maọbụ nna gị na-emere ihe ọdịnala ga-esozi na-eri nya bụ anụ. Ụmụazị wee bido ka ịfụ nọ ndị a bụ ndị kụziri ndị nna nna anyị, nna m na gị yes, kụziri ha ka esi enupụ nne na nna ha isi. Gwa ha nna gị na-agọdozi anụ ga-esozi narị nna gị na-eme ihe ọdịnala gị gwa ya n'ikpere arụsị. Ịfụrụ ya? Ụmụazị wee bido ghọwa anya, bido disobe ebe nne na nna fa. O mezie etu anwa ewee nwezie disconnection. Ndị nna na-ekpọdewezi ụmụazị ka ekụziere ha nna na-ekwe ihe dị etu a bụ ihe ntị a na-eme kwa arọ ma ugboro na-arọ iji wee medo mmụọ ọgbụgba ndụ nọ na ngwuru. Enwezie disconnection, apasozido the information to nna nna anyị ha. Onye agba afọ family si na-ataruo taa. Mmụọ nọ na ngwuru enwere covenant with rotakwa na ndị nna nna anyị ha na-agụ ọfụ ka nwa ha ka ha. So ihe niile ha mere for the well-being of the family. Remember, nna na-eweta ọjị na-agụ ọfọ ka ụmụ ya kea. O nwere ihe ndị nna nna anyị ha mere na ngwuru ọbụla bụ maka mmegide. Ihe ndị a ka ha bụ n'obi. Mana ụdị ụtọ na ndị generation unborn eforozi up na-emezi their own part. O nwere ike ọ bụrụ ka ị na-egbu ọkụkọ once in a year or 2 times in a year. Then mmụọ ndị a na-ewezi iwe. Ụfọdụ family yọrọ ya ka e nwee ọmụmụ, ka a mụọ nwoke ka a mụọ nwaanyị. Ihe ọma dị iche iche na-abịa. Tata ngwuru dị iche iche enweghị ụba ụmụazị mmụọ ọmụmụ. Ọ dịka ọ bụrụ na ọsaịdị ngwuru be mmụọ be anyị asị na o nwere ndị saịdị be anyị ga-anwụ ọnwụ ike. And since I was born, afụbara m ya. Now mgbe mmụọ ndị a na-arụ ọrụ dị etu a, generation unborn a na-edebezi their own covenant. Ọkwa na agbụrụ a ka mmadụ na-anọkọta je di na nwunye nna ya. Ọkwa na agbụrụ a ka mmadụ na-anọkọta je di na nwunye nwanne ya nwoke ka dị ndụ. Ọkwa na agbụrụ a ka nwanne na-eje di na nwanne ya, di na relative ya. Ọkwa ya emekọtazi ọtụnọ niile a wee emetokwa ihe ọdịnala dị na ngwuru. Mgbe o bido nyebe nsogbu, ụfọdụ famili amụta nwoke ọnwụ, amụta nwaanyị ọnọrọ. Ụfọdụ famili a na-enwe ihe mgbu dị iche iche, nwaanyị nụọ di ọnata. Ụfọdụ ụmụ nwoke a na-enwe aka nchichasị, ihe mgbu dị iche iche. Ụfọdụ a na-enwe ọnwụ ike, anọkọta ofu onye agbabiri nwụọ. Ọtụtụ famili ụka abịagonu, ụfọdụ jewe ebe dị iche iche. Eruzi ebe a sị ha nọọ ancestral curse. Iwe bezie je kpọta ndị ofu ofeke ọbịa na be nna gị na-efekasị nnu, na-efekasị mmiri nwa, na-efekasị oil, na-akọsụ ya ancestors. Si na ọha nwa dị responsible for ihe ụnụ na-agabiga na family. Nwanne gee ntị, ihe ụnụ na-agabiga na ngwuru abụrụ ancestors anything. Your ancestors fought for the well-being of the family. O nwere ihe ha kọsụrụ. Ihe dị responsible for your problem bụ ignorant. Akwụkwọ Joel 4:6 says, my people is suffering because of ignorance. Ọ bụrụ na enwe ignorant na ndị ụka ọbịa abịara rie ndị nna nna anyị ha wee bugharịa ha uche na ụka. Ọ na-agba onye mụta nwa ọgba nwa ya agụ mara onye nọrọ nwa ya ụwa. Ibido n'oge na-echukwu ihe dị na nwa gị, bido n'oge na-echukwu ihe dị na chi onye nọrọ nwa gị ụwa. Mgbe ị na-eme ihe a, maka na ndị Igbo tụrụ n'izu na mmadụ na chi onye na mmadụ adịghị n'izu na isi ya acha ya awọ. That is, ọ bụrụ na ndị iro na-akpa nkata ihe ọjọọ a ga-eme gị, chi gị si mba na ọma eme, ihe you live long. Mana mgbe ị bịara n'ụwa gbakọdo chi gị azụ, ije wara gị ụka ọbịa, ị were achịkwazi ihe dị na chi gị. Sọ gị kwụ in the spiritual realm, onwere ụbọdị onwe onye na-ekwuru gị ọnụ gị. Ijeje na-akụrụ aka n'ụlọ ụka, nwanne iwe onye riri eri. Mgbe ihe ndị a bịazi na-eme, ndị mmadụ kwuruzie ndakịfa,
mmụọ kwesịrị ịda agbara ha ọgụ. Anjelu nke Chukwu kwesịrị ịda agbara ha ọgụ na mmụọ adị agbazi. Ihe chọziri ime gị nwe ọdị protector in the spiritual realm, nwe ọzọ ọnụ na-ekwuru gị ihe mgbu bịawazie. Mana dị ụtọ na-erigo gị eri na ije ọrụ ụka, mara ọtị na ụmụ ihe ndị a na-eme exist, ịma ọtị na chi gị n'ihi echukwa chi gị, ihe mgbu bịawaziere gị, ijezi ụka, ndị ụka wee sị gị nọọ ihe dị na ngwuru. Mana ọ bụrụ ya, ihe kpatara ya bụ na ịchụkwara ihe dị n'ụzọ gị. Ịchụkwara anjelu nke Chukwu na-eche gị, chụkwara ndị nna nna ha kama ịkparịa ha akparịa. Mgbe a baziri bịazie na ngwuru anwa, ndị anyị kpọtara abịa metọsịa ngwuru. Ọ bụrụ ngwuru enwere ọfọ, eburu jesuo ya ọkụ. Ọ bụrụ ebe enwere obi, ejekwatuo mee ihe alụ dị iche iche ọtọ nọ. Mgbe ị na-eme ihe ọtọ na ị na-emetakwu mọkọs families ndị niile mere ọrụ ezinụlọ ha afọ a. Ụfọdụ mechaziri ihe mgbu karịa, ụfọdụ emego ugboro na ama ugboro ịtọ, nothing. Ihe ị na-eme ewu na ọ dị ka nne na nna na-ata ahụfụ. Yes, gị nwa na-ede ma ya nne na nna na-ata ahụfụ na-azụ ụmụ gị tolite. Ọ bụrụ na ọ dị broke maka because of ignorant ya, ọ bịa na-asị na ọgụ nwa mpụ ya ma ọmụmụ ya, na ọgụ nwa dị responsible why o ji wee dị broke. Obi ya atọwa ụtọ. Inwekwa ahụfụ ya ata ya ahụfụ for ile such allegation despite mbọ niile ịgbalụ. Ihe allegation anyị na-ebo ndị nna nna anyị ha na ọha dị responsible for ihe na-eme na family mere anyị ji enwetakwu mọkọs. Nwanne, ọ bụrụ ha dị responsible. Ihe dị responsible bụ ọgbụgba ndụ anwa dị na ngwuru na-edeberozi. Ọ bụrụ ihe emeta Holy Ghost fire ma cast and bind. Bido taa, ọ bụrụ na ụdị ihe na-enye nsogbu na be nna gị, agba family eme gbapụta na agha eme ihe dịta na ngwuru be nna gị, eme Agburum all individual thing. Ọ bụrụ ihe a ga-asị ka emekọta, maka na ọ nwere ike onye na-emekọtara na ọ na-eme Hallelujah na Lagos. Ọ ga-abụ onye kwetara ọnụ truly na ya bụ nwa nara akụ nna ya n'iyi wee sị meke ọpa na ya natago n'ọdịnala. Anyị mezie ndị dibịa maara anya etu anyị jee n'aja na mee ya etu anyị si eme, wee mee ka udo wee yọọ on ya behalf n'ebe ndị nna nna ya na mmụọ nọ na ngwuru nọ, wee mee udo. Anyị mechazi udo anwa, ikwezie nkwa na ị ga na-atụpụrụ ndị ichie ọjị, na mmụọ nọ na ngwuru na ị ga na-atụpụrụ ya ọjị, na-atụrụ ya nkwụ ọkụ. Ị nwere ike once in a year ịkpọ mmụọ nọ na ngwuru gboro ha anụ, ma ọ bụ 1-2 times in a year ka udo chia, ka unu dewekwa ude. O nwere mgbe ụdị ihe na-eto a na-enye nsogbu na ngwuru be nna, mana emegidere chọkwa ihe dị na ya, chọkwa ya. Mmụọ nji arụ ọrụ taa, mmụọ dị na ngwuru be nna akpọlitere m ya na-emere ha oke, ha na-emere m mmadụ na-ashine. Ịghọtara ya? So ịgbazi na nkịtị ụdị ihe a na-eme na ngwuru be nna gị, chụọ anị ya. Chigatara gị na mmadụ na mmụọ adị ama aka. Ụdị ihe a na-eme na ngwuru be nna gị na-eme ka standby ha afọ a. Kedu ihe ị metalụ? Ngwuru ụmụnna niile ndị ji egbu ọjị, ji egbuo isi dị na ngwuru, ọmụmụ egbu ngwu, ụfọdụ ji egbuo isi ngwu. Eme ọ na ndị Igbo na-atụ isi na ọmụmụ egbu ngwu na mmụ agha adịnatara ya nkọ. Ịghọtara ya? Ụfọdụ ndị niile a mere ọtọ n'ọdị etu a ha afọ a. Achọrọ m ka vidio atọ ogologo, mana ihe nna-achọ akụwara gị bụ ịnọ na ngwuru be nna gị agba afa miri emi wee chọpụta na o nwere ihe na-eme na ngwuru, agbara nkịtị. Ọ bụrụ ihe a na-ejetara mountain, ọ bụrụ ihe a na-ejetara, maka na mmụọ ọgbụgba ndụ, the ark of covenant enwere nke mmụọ. Ihe ị ga-eme ewu ichukwa mmụọ. Mgbe Jizọs nwa nọ n'ụwa, ọgwa ọsị gị were nke Siza nye Siza. Ịmara ihe gị na mmụọ kwuru mee ya, na ekwurekwu wee ekwurekwu. Unu erizi n'eperi nachighata azụ na ya rut ka ihe wee gaziere gị. Ehizi na ifulu. Abụkwa m onye nke gị Ugochi tubelu Oraifite. Sendịarụ m meseji ma ihe a nkụwara taa, maọbụ ihe nkụwaburu gboo, maọbụ ihe ọbụla ịghọtara n'ọdịnala Igbo na 08057837672. Ọ WhatsApp nọmba m ka ọ bụ. Aga m enyere gị aka ka ịpụta ihe nwanne, maka na adịghị ka ibe na ọ na-agụ agwa. Daalụnụ.